Ndị ọma na-ege ntị, ama m na unu anọchiri gị anọchiri na-eche oge ndụmọdụ n'oge igirigi. Aha m bụ Adaeze, onye ọ na-abụ unu na ya n'oge a. N'agba nke gara aga anyị wetara unu maka ọgbaghara n'ezinụlọ na otu nwaanyị ga-esi wee mee n'oge ọgbaghara n'ezinụlọ wee soo ya. Ka aha ka anyị wetara n'oge gara aga. N'agba nke a wụkwa n'oge na ihe gbasara ezinụlọ ọzọ na ndụ nwoke mgbe ọ na-eme mkpebi. Ọ dị mma nwoke na-eme mkpebi na-akọsara gị nwunye ya n'ezinụlọ. Kedu uru na ọghọm dị na nwoke ime mkpebi na-akọsagịrị nwunye ya? Kedụkwanụ nwoke na-eche na ihe ọ na-eme na-adị mma mana ọ na-eme onwe ya na-agwaghị nwunye ya? Kedu ihe Baịbụl mere ka anyị mara na ụdịrị onye ahụ wụ? Na nke taa anyị ga-agụ akwụkwọ nsọ ebe o hiri nne, n'ihi na ọ na-adị mma atụpụ nkịta akọrọ egosi ya. Marakwanụ na ọ bụ n'oge ndụmọdụ nke anyị nọ n'ime ya n'oge a. Na oge a bụ oge ọ ga-abụ inwe ihe mgbu nke na-eme gị n'ezinụlọ gị nke na-enweghị onye ịma ị ga-akọsara ya, ka anyị wee nye gị ọsịsa nke kwesịrị ka enye gị n'ezinụlọ. Nke ahụ abụrụ ya, ọ bụrụ na anyị abịaghachi ugbu a ka ị wee nwee ike nọrọchi chere maka ndụmọdụ anyị ga-enye gị gbasara nwoke na-eme mkpebi n'ezinụlọ, ma ọ dị mma ka ọ gwa nwunye ya tupu o mee, ma ọ dị mma ka ọ ghara ịgwa ya. Uru na ọghọm dịkwa na ya. Mgbe anyị bịaghachiri anyị ga-ewetara gị ihe ndị a. Nọsi ike. Ọ dị mma. Egwu ahụ anyị gbarịrị dị mma nke ukwuu. Ugbu a achọrọ m ịkọrọ gị obere akụkọ a ka ị wee mara mkpa ọ dị na nwoke kwesịrị ime ka nwaanyị mara ihe ọ na-achọ ikpebi tupu ọ kabie mkpebi ahụ ọnụ wee mee ya. E nwere ezinụlọ nke nwoke na-anaghị agwa nwunye ya ihe ọ na-eme tupu o mee ya. Ofu ụbọchị ka nwoke a chọrọ itinye aka n'azụmahịa nke ọ chere na ihe ahụ bụ ezigbo ihe nke na-abịa. Ọ gwaghị nwunye ya ma ọlị, ọ gwaghị ya. Ọ n'akụkụ na otu ihe si aga ka nwaanyị a ji ma jụwa ya ajụjụ, o wee gbubie ya sị na onwe ihe na-eme. Mana n'ikpeazụ ka ihe merenụ, anyị chọpụtara na nwoke a mechara gịnị danye n'aka ndị na-egwu wayo. Ha gwara ya na ọ ga-eweta nke a weta nke ọzọ, na ha chizitere ya ihe dị otu a ka o wee bido ahịa. Ọ maghị na ihe niile ahụ bụ wayo. Emechaa n'ikpeazụ ego niile ọ kpakọtara wee bụrụ ihe furu ọhịa. Tupu nwunye ya mara ihe na-eme, ọ tụfugo ego niile. Ka a na-ajụzi ka ego si wee mee, ụtọpezi ọnụ wee na-ekwu. Ka ahụ wee bute ezigbo esemokwu, butekwa ogbenye n'ezinụlọ ahụ. Nwaanyị a bụ nwaanyị maara ihe, nke ọ ga-abụ na ọ bụrụ na di ya mere ka ọ ghọta ihe na-emenụ, nwaanyị a nwere ike n'oge ahụ gwa ya sị, leruo anya mgbe ị na-eche na ị na-eguzo. N'ihi na enwego ihe ụfọdụ ndị megoro n'ezinụlọ ahụ, dịka nwaanyị a gwara anyị oge anyị na-ajụ ya. Ọ sị na enwego ihe ụfọdụ megoro n'ezinụlọ ahụ nke ya nwere ike tụziere di ya ka ọ gaa ọfụma. Ndị ụfọdụ ka di ya anaghị ekwe, o mechakwa ihe ahụ bịaghachi n'ikpeazụ wee chọpụta na ihe ahụ o mego ọ dago ya n'ofu ụzọ ma ọ bụ nke ọzọ. Ya mere achọ ileba anya na ihe akwụkwọ nsọ kwukwara gbasara nwoke na-eme ihe n'uche aka ya. Ọ sị nwoke na-eme ihe n'uche aka ya n'akwụkwọ Proverb na akwụkwọ ilu bụ onye nzuzu. Mana ka anyị mara na nwoke niile na-eche na ọ na-eme, ma nwoke ma nwaanyị, onye ọbụla na-eme ihe dịka obi ya si wee gwa ya. Maka obi gị na-agwa gị ka ihe na-ahụta n'ime ya. Ị na-amakwa ma o nwee ilu a na-atị asị, ọ bụrụ na mmadụ nwee mkpa kọtara mmadụ ibe ya, mkpa ahụ abụgo ihe kara ọkara, aka gị ọkara. Mana ọ bụrụ na i buru ya naanị gị n'obi, isi na ị chọrọ ime ihe dị otu a, nwee onye kọtara ya, nwee onye makwa n'afọ ga-amụ eze. Ọ bụrụ na n'ezinụlọ ka i buru n'obi na di na nwaanyị bụ onye Chineke ji aka ha zite, aka ya wee zite, ọ bụ ihe ofu onye ga-asị ka o mee so ya. Ichi ime nke a naanị gị, o nwere ike ibutere gị ọgbaghara ma ọ bụ mee ka i wee mee gịnị dapụ n'ihe ụfọdụ ma ọ mebie ihe n'oge ụfọdụ. Gị bụ nwoke na-ege ntị, ị hụtara onwe gị na ị na-eme ihe n'ike onwe gị, mụ na onye ha, olee ihe ọ ga-agwa m, ka ihe nwee ike isi n'ime ya wee pụta? Ọ ga-ekwu okwu dị nlụ? Ọ ga-enye m ndụmọdụ kwesịrị ekwesị?
ị bụ onye na-aga na-ege nke ndị enyi gị kwuru ma ọ bụ nke onye ọzọ kwuru. E nwere ụmụ nwoke ndị na-anaghị ege nke nwunye ha kwuru, ma ha pụọ n'ezi onye ọzọ gwa ha, ma nwaanyị ma nwoke gwa ha okwu gbasara ihe ahụ, ha were nke ahụ. Okwu ụfọdụ ndị ahụ nwaanyị ebugokwa ụzọ gwa ya agwa n'ụlọ, mana ọ nụghụda nke ahụ, mana mgbe onye ọzọ gwara ya n'ezi o mee ya. Mgbe ụfọdụ onye ama nwere ike iduhie gị, mana nwaanyị nke bụ onye Chukwu ji wee gọzie gị, achọrọ m ka ịghọta na ọ ga-aka hụ gị n'anya, ọ ga-aka gwa gị eziokwu karịa ndị ọzọ. Ọ bụrụ na ị chọrọ ịga n'akwụkwọ nsọ, achọrọ m ka ị gụọ Proverbs 28:26. ebe ahụ na-asị onye na-atụkwasị obi n'obi nke aka ya ọ bụ onye nzuzu. Onye na-atụkwasị obi n'obi nke aka ya ọ bụ onye nzuzu. Ọ bụ mmadụ kpọrọ gị onye nzuzu, mana ọ bụrụ na ị na-atụkwasị obi n'obi nke aka gị, akwụkwọ nsọ mere ka anyị mara na ị bụ onye nzuzu, mana ị gaghị abụ onye nzuzu. Ilukwa kwukwara na ilu nke 20 isi nke 23 amaokwu nke 7. Ọ sịkwa nwoke nke na-adịghị aṅa ntị bụ onye nzuzu. Emechaa ịsapa ebe ahụ gụọ ya ilu 20 isi 23 amaokwu nke 9. Ọ sị nwoke nke na-adịghị ege ntị bụ onye nzuzu. Nwoke nke na-adịghị ege ndụmọdụ ọ bụ onye nzuzu. Ilu kwukwara ilu 18 amaokwu nke 2. Ọ sị nwoke nke a na-agwa ọ dịghị anụ, ị gaghị agwa ya ihe ọ ga-anụ, ọ sịkwa na ọ bụ onye nzuzu. Akwụkwọ ilu 20 verse 3. Ọ sị nwoke na-ese okwu na-alụ ọgụ, na-akpagharị na-alụ ọgụ na-ese okwu. Achọrọ m ka ị nọrọ ịsapa ebe ahụ gụọrọ ya onwe gị. Ọ sị onye ahụ bụkwa onye nzuzu. Nwoke nke na-ewebiga iwe oke, ka ahụ ị ga-enweta ya na akwụkwọ ilu kwa isi 14 malite na amaokwu nke 16. Aga m abịa kpọsịwara gị ihe niile ndị a, mana achọrọ m ime ka ị ghọta na ihe a nke ị na-eche na ọ ihe si gị n'obi pụta, ị chọọ ka ime ya naanị gị. Mgbe ụfọdụ obute ọgbaghara n'ezinụlọ, mgbe ụfọdụ obute ekworo, obute ime ka ezinụlọ baa n'ogbenye nke ha na-aga esi n'ime ya pụta. Ihe ndị ahụ niile nwoke ahụ sị na ọ bụ onye nzuzu. Mana akwa na mmadụ ibi n'ụlọ ya na onye nzuzu ebiri bụ ihe na-adịghị mma. Ị chọrọ ịbụ onye nzuzu ka ị na-ege ihe niile a n'ụbọchị taa ka ị nwee ike chegharịa n'ime ya. N'ụwa anyị nọ n'ime ya ugbu a, mana obodo anyị, ị ga-aghọta na ihe dị iche iche na-eme. O nwere ike nwaanyị sị gị ọ bụrụ na ị chọrọ ịga ebe dị otu a, isi achọrọ m ịga ebe dị otu a, nwaanyị ahụ eburu n'obi soro ya na ekpere. Ịga ebe ahụ ekpere ọ na-ekpere gị n'ụlọ gị, ekpuchita gị na ihe ị na-eme, mana ahịa ị na-azụ, mana mbọ ị na-agba. Mana ọ bụrụ na ị bụ onye na-eme ihe n'ike aka gị, ị gaghị ekwutere ya, n'ihi na emere ka anyị maa na nwaanyị bụ weaker vessel. Ichezie na weaker vessel enweghị. Nwaanyị bụ olu ka eji isi bụkwa m nwoke. Nwaanyị agaghị ahapụ olu wee buru isi, nwoke agaghị ahapụkwa n'isi wee buru olu. Ya mere ọ bụ olu na-ejide isi. I cheela maka nke a? O nwere ka isi ga-esi nọrọ olu adịghị ya, isi ahụ ga-abụ ihe nwụrụ anwụ. Ọ bụrụ na ị chee echiche maka nke a, bido n'ụbọchị taa na-akparịta ụka n'ezinụlọ gị, na-eme ka onye be gị mara ihe nke ị na-achọ ime. Echere m na nke ahụ ga-abụ ihe ga-adị mma n'ezinụlọ gị. Ọ ga-ewetara gị udo, ọ ga-ewetara gị ọṅụ, ọ ga-ewetara gị obiọma. Ọ dị mma. Ọ bụrụ na ugbu a ka ị bidoro isonye anyị, ihe anyị na-ekwu okwu maka ya bụ nwoke n'ime mkpebi n'ezinụlọ. Ọ dị mma ka o mee mkpebi na-ekwutegịrị nwunye ya, n'ihi na mmadụ abụọ nke Chukwu kekọrọ ọnụ bụ ofu. Ọ dị mma, kedu uru na ọghọm dị n'ime ya? Ya ka anyị nọ n'elu ugbu a. Mana ugbu a ihe m ga-ekwu bụ na ihe gbasara nwoke nke na-eme ihe ndị a, na ihe ndị m gositara nwoke bụ onye nzuzu. Kedu ka nwaanyị ga-esi wee soo ọnọdụ a n'ezinụlọ? O nwere akwụkwọ ngụrụ, ọ sị ọ bụrụ na di gị bụ onye nzuzu n'ụdị otu o si tinye ya, ọ sị half full na mkpirikpi na ọ bụ onye nzuzu. Ọ bụrụ na mgbe ụfọdụ ọ dapụta o mee ihe ndị ahụ, kekwana ihe a na-ekwu okwu ya, dịka onye na-aṅụ mmanya ọṅụcha ọdachi ụzọ, dịka onye na-akwagharị ike ọkwacha ọdachi ụzọ, dịka onye
na-anaghị elekọta ezinụlọ ya ọfụma, mana ọ nwere ndị nke na-eme bido n'isi ruo n'ọdụ ụbọchị niile, nke a bụ ndụ ha na-ebi. Nwee ndị nke na-eme ọnụkata ọ dapụta, ndị ahụ ka a na-ekwu onye ahụ ọ bụ hafu but di gị agaghị abụ onye nzuzu. Mana ọ bụ na ị bụ nwaanyị ịhụta onwe gị n'ọnọdụ a na oge niile ka di gị na-eji akpa agwa ndị a nke na-ekwesịghị ekwesị, nke na-ala ikike, nke obi na-adịghị gị mma maka ya, ka ihe ị ga-eme ị ga-abụ ọ bụrụ na ọ bata iji mgbe ahụ wee kwụsịbe ya, na-eji oge ahụ lụọ ọgụ, nke ahụ agaghị egboro gị ihe ọbụla. Kama na dịka m na-ekwusikwa ike, enweghị ihe rara Chineke ahụ na omume, ọkwa ekpere ka ị ga-eji wee so ya. N'ihi na ahụgo m ezinụlọ ụfọdụ ndị nke na-enweghị onye kwere na ezinụlọ ndị a ga-emecha wee bie n'udo na ihe adị mma, mana emecha n'ihi na ara dị agba mmadụ abụọ ofu oge, nwunye ya wee chọpụta na aga m esi otu a wee so ihe ka m so ya n'ụzọ Chukwu. Mgbe ị na-amara ihe na-eme, nwoke akarazie ya Chukwu wee mara, nwoke akara ya kpawa ezigbo agwa n'ezinụlọ. Otu a ka ọ ga-adị n'ezinụlọ gị. Gị bụ nwoke nke na-agagharị na-elegide gị Chukwu anya, nke na-eme ihe si gị n'obi apụta, nke na-eme mkpebi ụfọdụ na-agwa gị nwunye gị agwa, ị chegharịala chee n'echiche gị ọghọm dị iche iche nke batagoro n'ime ndụ gị, n'ihi na ime ka nwaanyị a mara ihe ibu n'obi. Gị nwa bụkwanụ nwaanyị onye a na-abụ agwa gị ihe ibu n'obi, ị bụrụ onye ntisasị. E nwekwara ụmụ nwaanyị ọ ga-abụ ịgwa ha ihe ibu n'obi, ha bụrụ onye ga-eme ka ihe ahụ daa, ha bụrụ amụsụ nye ezinụlọ. Ị bụ ụdị nwaanyị a si n'ime ya pụta. Ị bụ ụdị nwaanyị ọ ga-awụ nwoke sị gị na ihe a ka m chọrọ ime, achọrọ m inyere nne m aka, achọrọ m inyere nna m aka, ị bụrụ onye ga-agbachi isi. Olee otu ị ga-esi nyere nne gị aka? Nne nke m enyegoro ya aka. Olee otu ị ga-esi nyere nna gị aka? Nna nke m enyegoro, ụmụnne m enyegoro ya, akpọpụgo ha obodo oyibo, emegoro ha nke a maọbụ nke ọzọ. Mba, ihe a bụ ihe mmadụ abụọ ga-anọkọta ọnụ wee kwuo. N'ihi na ụmụ nwoke ụfọdụ ihe na-eme ha na-eme agaghị agwa nwaanyị ha ihe ha na-eme, maka gịnị? Mebi ha agwa nwaanyị ha, nwaanyị ha ebido kpagharịwa agwa maọbụ nye ha ndụmọdụ nke ga-ebute esemokwu n'ebe nwoke a na ezinụlọ nke ya nọ. Mana ọ bụrụ na unu abụọ mara Chukwu wee were Chukwu mere onye isi ụgbọ na ezinụlọ unu, ihe niile ga na-aga ọfụma. Nwaanyị bụrụ onye ga na-agwa di eziokwu, nwoke a na-agwa nwunye eziokwu, ezinụlọ ahụ ọ ga-abụ ihe nṅomi nye mmadụ niile. Ya mere ana m ayọ unu, gị bụ onye na-ege ugbu a, ụdị ihe ọ dị n'ezinụlọ gị, gị bụ onye na-ege ntị, bụ nwoke, ị bụ onye ndị anyị gụpụtara ebe a na-egosi na ha bụ ndị nzuzu. Ị bụ ofu onye n'ime ya. O nwebeghị ihe mebiri emebi, naanị tụkwasị obi gị na Chukwu na ihe niile ga-adị mma. Gee nwaanyị gị ntị n'olu, ọ gwa gị nke dị mma ị ga-ama, ọ gwa gị nke na-adịghị mma ị ga-ama, mana ọ jọgburu onwe ya ma i buruchaa ya n'obi ghara ikwupụta ekwupụta. Mgbe unu ga na-eme nka, onye nwaanyị ga na-agọzi ezinụlọ unu, ihe unu ga na-eme ga na-aga ọfụma, ahịa unu ga na-aga ọfụma, ezinụlọ unu ga-abụ ihe nṅomi. Ụmụaka unu ga-etochakwanụ, ha too ha kpawa agwa dị mma, bidokwa ezinụlọ nke ha otu ọ ga-adị mma, ọ gaghị abụ tigbuo zọgbuo. Otu a ka m ga-esi wee dọbiri ya na nkịta. Anyị ga-ewetakwara unu oge a n'oge ọzọ. Ọ bụ nwanne unu nwaanyị Adaeze, onye ọ na-abụ unu na ya. Ana m asị ka emesịanụ.